n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, eji m obi aṅụrị na obi nke dị nwe anyị Jesu Kristi, onye kulitere n'ọnwụ, onye meriri ọnwụ, onye jụrụ ọnwụ ebe ike gị dị. Eji m afa dị nwe anyị Jesu Kristi n'ụwa wee na-asị unu niile n'agbanyeghị ọnọdụ ọbụla, Happy Easter. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji were onwe anyị n'ụzọ pụrụ iche wee gosipụta Onyenwe anyị, onye meriri ọnwụ, onye ji onwe ya wee chụọ àjà maka ife mụ na gị, onye were ihe niile o nwere wee nye wee sị it is finished. Ọ na-egosipụta anyị n'ụbọchị tata that it is finished. It is finished. Emeligo m ọnwụ, emeligo m ọnwụ, emeligo m afụfụ, esigo na nya bụ ini welụpụta. N'ụbọchị tata, ọ gwakwazịla ụmụazị ya, banyezienụ n'obodo niile ka unu jee ụgwa na ụmụnne m na m esigo n'ọnwụ pụta. Onye ọbụla gbagotabazie na Jerusalem ebe anyị ga-anọ nwa aṅụrị. And so, anyị ji anya ya bụ okwukwe na okwu dị nwe anyị Jesu Kristi, onye kụrụ n'elu obe wee sị ọgwụgo, were na-erunye onwe anyị wee na-asị Onyenwe anyị ka okwu ọnụ ya ahụ mejupụta na ndụ anyị niile n'ofu n'ofu. A na-erunyekwazị ụmụnne anyị, the frontliners, ndị nọ n'iru ọgụ n'aka Chineke, the whole doctors, the whole nurses, healthcare givers, policemen, military, fire servicemen and women, ndị niile nọ n'iru ọgụ na anyị niile bụ ndị ụka. Anyị na-erunye onwe anyị na-ayọ ka Chineke chekwaba anyị n'ọnọdụ ndụ anyị niile. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche ezinụlọ Nweke, ndị yọkwazịlị ka anyị cheta ha n'aja masị n'ụwa. Anyị jikwazị obi aṅụrị wee na-ayọ ka Chineke onye fụrụ anyị n'anya na-echekwaba anyị niile, na-edu anyị, na-agọzi anyị. Anyị nwezila ebumnobi ndị ọzọ ka anyị natazi anyị isi a narụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Eucharistia nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ụmụnna m, na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na mụ ga-eme, site na mmehie mụ, site na mmehie mụ, site na mmehie mụ kasị ukwuu, ya ka m ji ayọ Maria dị ngọzi.
na ndị mmụọ ọma na ndị nsọ niile na unu ụmụnna m, unu rịọbara m ose bụwa Chukwu anyị ayịyọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kasị elu. Anyị edoghị ebube n'oge ebube, nkele gị nnukwu ebube gị, ose bụrụ ụwa eze nke eluigwe. Kpocha ụjọ nkụwa, anyị ebere, ụjọ nkụwa, arịrịọ anyị n'aka nna, nyere anyị ebere, mee anyị ebere. Ka anyị yọọ ayịyọ. Chineke onye ebere dị ebighị ebi, iji emume ncheta ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị na-amụnyere ndị nke gị dị nsọ ọkụ nke okwukwe, biko mụbaa amara nke inyere anyị, mee ka anyị niile ghọta nke ọma ihe bụ na a sachapụrụ anyị njọ, bịakwa mụgharịa anyị ọzọ na mmụọ, mee ka anyị ghọta ụdị ọbara ejiri gbapụta anyị. Anyị yọrọ nke a site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọrụ ndị ozi. Pita wee bido okwuchukwu ya sị, ugbu a ka m na-aghọta na eziokwu na Chineke abụghị onye na-asọ mmadụ anya. Unu ma maka ihe ukwu ahụ mere mgbe Jọn kwusasịrị mmiri chukwu ya, nke akụkọ ya gazuru ala ndị Juu dum bido na Galili. Unu ma maka Jesu onye Nazaret, otu Chineke si wụkwasị ya mmụọ nsọ na ike. O jegharịrị na-eme mma, na-agwọ ndị ọrịa na ndị niile ekwensu kere agbụ, n'ihi na Chineke nọnyere ya. Anyị bụ ndị akaebe nke ihe niile a mere n'ala ndị Juu dum n'ime Jerusalem. Ha gburu ya site n'ịkpọgide ya n'obe, ma Chineke mere ka o si n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ, wee mee ka ọ pụta ìhè gosi mmadụ onwe ya. Ọ bụghị mmadụ dum ka o gosiri onwe ya, kama naanị anyị bụ ndị akaebe.
ndị Chineke họpụtara na mbụ. Anyị soro ya rikọọ nri, sorokwa ya ṅụkọọkwa ihe ọṅụṅụ mgbe o bilitere n'ọnwụ. O nyekwara anyị iwu ka anyị kwusara ọha mmadụ ozi ọma, ka anyị gbasikwe akaebe ike na Jesu bụ onye ahụ Chineke họpụtara ka ọ bụrụ onye ga-ekpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ndị amụma niile bukwara amụma maka ya, na onye ọbụla kwere na ya enwetala mgbaghara njọ site n'aha ya. Okwu nke ose bụ ụwa. Ekene dịrị Chukwu. Azịza: taa bụ ụbọchị ahụ Onyenwe anyị mere, ka anyị ṅụrịa ọṅụ nwekwa obi aṅụrị. Taa bụ ụbọchị ahụ Onyenwe anyị mere, ka anyị ṅụrịa ọṅụ nwekwa obi aṅụrị. Aliluya! Nyenụ Onyenwe anyị ekele, n'ihi na ọ dị mma. Ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ụmụ Izrel kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Taa bụ ụbọchị ahụ Onyenwe anyị mere, ka anyị ṅụrịa ọṅụ nwekwa obi aṅụrị. Ka ụmụ Izrel kwuo sị, aka nri nke dị nwenụ emerigo, aka nri nke dị nwenụ kulitere m. Agaghị m anwụ, kama aga m adị ndụ, wee na-eto aka ọrụ ya. Taa bụ ụbọchị Onyenwe anyị mere, ka anyị ṅụrịa ọṅụ nwekwa obi aṅụrị. Nkume nke ndị ọrụ ụlọ jụrụ ajụ abụrụgo ideji ụlọ. Di nwanụ mere nke a, ọ bụ ihe ịtụnanya n'ebe anyị nọ. Taa bụ ụbọchị ahụ Onyenwe anyị mere, ka anyị ṅụrịa ọṅụ nwekwa obi aṅụrị. Ihe ọgụ nke abụọ. Ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosi. Isiokwu: unu ga na-achọ ihe nke eluigwe, ebe Jesu nọ. Ọ bụrụ na unu so Kristi n'ọnwụ ya, na-achọnụ ihe dị n'eluigwe, ebe Kristi nọ n'oche eze ya n'aka nri nke Chineke. Tụkwasịnụ uche unu n'ihe dị n'eluigwe, ọ bụghị ihe dị n'elu ụwa, n'ihi na unu nwụrụ anwụ n'ebe mmehie dị, ma azụọla ndụ unu nke ọma n'ebe Kristi nọ n'ime Chineke. Mgbe ọbụla Kristi ga-apụta ihe, unu ga-eso ya chawapụta n'ebube. Okwu nke ose bụrụ ụwa. Okwu ọma. Ndị otu Kristi, toonu onye ahụ eji chụọ aja ngabiga. Toonu nwa atụrụ gbapụtara igwe atụrụ ya, bụ Kristi, onye aka ya dị ọcha, onye doziri ihe dị n'agbata Chukwu Nna na ndị omenjọ. Ọnwụ na ndụ gbara mgba, lụọ ọgụ dị egwu. Egburu eze nke ndụ, o were bụrụ eze na-achị achị anwụ anwụ. Maria, gwa anyị, gịnị ka ị hụrụ n'ụzọ? Ahụrụ m mbilite n'ọnwụ Kristi n'okpokoro ili ya. Ndị mmụọ ọma na-agba akaebe, akwa ozu na ụlarị so na-agba akaebe na nchekwube m bụ Kristi ebilitela n'ọnwụ. O buru n'ụlọ ụzọ gawa Galili. Hallelujah, hallelujah, hallelujah.
nọ ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. N'isi ụtụtụ ụbọchị mbụ nke izu ụka, mgbe chi na-abọzibeghị, Meri onye Magdala bịarutere n'ili. Ọ hụrụ na ebupụla nkume ahụ eji mechie ọnụ ili. Ọ gbara ọsọ jekwuru Simon Pita na nwaazụ nke ọzọ ahụ Jesu hụrụ n'anya, wee sị ha, ha ebupụla Onyenwe anyị n'ili, anyị amaghị ebe ha tọgbọrọ ya. N'ihi ya, Pita na nwaazụ nke ọzọ ahụ jiri ọsọ gawa n'ili, ma nwaazụ nke ọzọ ahụ gbakarịrị Pita n'ọsọ, wee buru ya ụzọ ruo n'ili. O wee hulata anyụ anya hụ akwa ụlarị ahụ ebe a gbasara n'ala, mana ọ banyeghị abanye. Simon Pita, onye so ya n'azụ, wee bịaruo banye n'ili ahụ, hụkwara akwa ahụ gbasara n'ala. Ọ hụkwara akwa eji kechie isi Jesu. Ịchafụ ahụ na akwa ụlarị ahụ agasaghị n'otu ebe, kama a pịara ya apịa, debe ya iche n'ebe ọzọ. Nwaazụ nke ọzọ ahụ buru ụzọ bịarue banyere n'ili ahụ. Ọ hụrụ, bịakwa kwere. Mgbe a na-ekwu ihe a, ha aghọtabeghị ihe a kụziri n'akwụkwọ nsọ na Jesu ga-esi n'ọnwụ bilite. Oziọma nke osebrowa. Otito dịrị Kristi. Onye na-asịghị atụ n'ụjọ, anyị ga-eri ya, ma ọ bụ ị ga-eyi n'arụ. Nakwa ụmụnnu n'igwe ka ha zụrụ obi ma ọ bụ ọba, mana Chukwu nna na-azụ ha. Ogo kwere n'ihi ya. Ụzọ chọba alaeze na ezi omume ya, ihe ndị ọzọ na-akpọ nọ, Chukwu ga-ahụ maka ya. Chọba alaeze na ezi omume ya, ihe ndị ọzọ na-akpọ nọ, Chukwu ga-ahụ maka ya. Ụmụnne m, otodrinu Jesu. Otito dịrịnụ Jesu. Onye jisi ike. Eji m afa Chineke dị ndụ, Chineke fụrụ anyị n'anya, Chineke anyị na-efe ofufe, Chineke anyị na-asọpụrụ, Chineke nke anyị na-akpọrọ isi ala, Chi kacha chi niile, mbido na njedebe ihe niile, Alfa na Omega, ofu onye ahụ a na-asụ na-abịana. Eji m afịa wele asị anyị niile Happy Easter. Aga m abụrụ ya bụ Chineke obere abụ, because na tata bụ mgbe anyị na-egosipụta ihe anyị ji welu bili, ike ahụ Chi kacha ike niile, Chi kacha chi niile. Akwụkwọ nsọ gwara anyị na mgbe David bụrụ ya abụ, na mgbe David fụrụ ya opi ike, na Chineke si n'eluigwe ebe ọ nọ wee gọzie David wee sị ya,
na gị bụ David na ukpueze gị ama agwụnata agwụ. Ọbụnadị mgbe ụmụ Izrel nọ n'afụfụ, nọ n'agha, ụmụ Izrel furu oke opi fụgalụ Chineke, mgbidi Jeriko wee na-ada. Ọbụnadị mgbe ike gwụrụ ụmụ Izrel, ebulila aka Moses enu. Mgbe ike gwụbara aka Moses, emeribe ụmụ Izrel, mana ebulite nyaba aka enu, ụmụ Izrel enwee mmeri. And so tata, dị nwana anyị Jesu Kristi kulite n'ọnwụ, anyị na-ebunye aka ya enu maka na mmeri bụ nke anyị. Ịbụ Chukwu onye dị mma, ịbụ Chukwu onye dị ike, ịbụ Alfa na Omega mọ, onye mbụ na onye ikpeazụ, mmalite n'ọgwụgwụ, nyakanji na-asị n'ịbụ Chi m. O ịdị ebube, o ịdị omimi, ịbụ Alfa na Omega mọ, mgbe mbụ na onye ikpeazụ, mmalite n'ọgwụgwụ, nyakanji na-asị n'ịbụ Chi m. Ịma nọ n'ebe ahụ, ịma nọ n'ebe ahụ, ịma nọ n'ebe ahụ, ịma nọ n'ebe ahụ, onye kere ụwa ịnọ n'ebe ahụ, ịma nọ n'ebe ahụ, onye bụchi anyị ịnọ n'ebe ahụ, aṅụrụ aṅụrụ ndụ ịnọ n'ebe ahụ, ịma nọ n'ebe ahụ, ịma nọ n'ebe ahụ, ịma nọ n'ebe ahụ, ịma nọ n'ebe ahụ, odumegwu Juda ịnọ n'ebe ahụ, ịma nọ n'ebe ahụ, ịma. Ụmụnne m na Kristi, ejikwa m obi Chineke ọzọ asị anyị niile Happy Easter. Akwụkwọ nsọ gwara anyị sị na ọ bụrụ na dị nwere anyị Jesu Kristi esoro n'ọnwụ kulite, na okwukwe anyị na n'iyi, our faith is in vain. Our faith is embedded in the resurrection of Christ. Ọbịa ka anyị niile na-celebrate tata. Dị nwana anyị Jesu Kristi bụ onye ahụ banyelu n'ọnwụ wee merie ọnwụ. Ọ bụ onye ahụ banyelu n'ini wee merie ini. Ọ bụ onye ahụ si ọnwụ, death, where is thy power? Death, where is thy sting? Wee nọdụ n'elu obe ebe ọ nọ wee sị, it is finished. N'ọgwụgwọ na anyị nwere olileanya na ya ga-etiwanya bụ ini merie ọnwụ. Ọbịa ka anyị na-enwe aṅụrị atata. Ụmụnne m, nenụ ka anyị na-enwe aṅụrị, mana unu ụka ghe. Fada afụrọzi ndị ụka maka na ọsọ na-achụ.
mana ofu okwu anyị ji tata because na anyị ma na n'ime ọnọdụ niile na onye nna anyị na-azụ kalịrị. Ọ bịa ka o ji wee sị it is finished. O wee bubata anyị n'akwụkwọ nsọ nke anyị nwetara na oziọma nke Jọn tata. Mgbe ụmụazụ Jesu na-eso Jesu, so many of them had a different concept of who Christ was. So many of them thought that being with Christ, every suffering in their life is gone. So many of them even thought that Jesus was a political figure. And so, na nyabu Jesu ha na-eso, who is the most powerful of all, ga-eme 12 of them. Onye nke a nwere ike bụ Secretary for States, onye nke a bụ Secretary for Education, onye nke a bụ Secretary for Defense, onye nke a bụ Treasurer or Treasury Secretary. Onye ọbụla ekegoli ọlụ eke. Even ụmụnne na-abụọ, James na John, thought it was a different setting. Onye nke a sị Jesu, mgbe ahụ ị ga-anọ n'alaeze ahụ, mgbe ị ga-enyecha ndị a ọkwa niile, dobezie m n'aka nri ka idobe nwanne m n'aka ekpe, so that when you issue order, people take command from us. Jesu wee nekata ha anya wee sị ha, no, that service is the key. Self-giving is the key, not power. And so mgbe Jesu nwụrụ, they were confused. So many of them left everything they had to follow him. Ụjọ bi onye ọbụla na-arụ. Ụfọdụ sị, anyị arapụghị ọlụ anyị niile wee sobe nwoke a. Anyị rapụrụ ihe niile anyị nwere wee sobe nwoke a. Amakwazi nne etu a ka ụjọ si wee dị ọtụtụ n'ime anyị na-arụ. Ụfọdụ na-asị, Chukwu amfebelusi nso ụwa. Why is my life like this at this moment? Why am I so confused at this moment? Ama m na ụfọdụ n'ime ụmụazụ ya jụrụ onwe ha wee sị, onye anyị na-eso, it is sure na ọ bụ Chukwu. Amakwazi m na at this moment, so many of us are asking this question. Onye anyị na-eso, onye anyị na-akpa afọ ọ bụ Chukwu. Because there is confusion in the land. Etu a ka esi wee nwe ọgbaghara anụnwa n'etiti ụmụazụ. And of course, ụfọdụ n'ime ha jewalụ. Ndị dịka Thomas disappeared. Philip aghọtara ihe a na-ekwu. So many of them went back to their old lives. This crisis moment may make so many of us to go back to our old lives. This crisis moment may make so many of us to return to those things we have already rejected in our lives because of Christ. Ọ bụ ọnọdụ a ka ụmụazụ Jesu fụrụ onwe ha. Mana nwata nwaanyị na-akpọ Mary Magdala, wee sị mba, na nwoke nwa na-akwenyelu m ya na ọ bụ Chineke n'ezie, ka m jee n'ili tee ya ude. Mary Magdala abatazie ka ya tee ya ude. Ọ bụ na ị nịghị oghe. Ọ sị, mana ịma na enwere ihe ọ ga-abụ asị nwaanyị, agwa nwaanyị asị anyị agwa na die. Nwaanyị wee sị na ihe a bụrụkwa ihe sa anyị a ga-afụ. Ka ya jebekwa ụmụ nwoke ka ọ rapụ ịbụ na nwaanyị sị. O wee gbapụ ọsọ jee kpọọ James, kpọọ John, kpọkwazi Peter. Of course, efepụ n'ọsọ ka esi agba ọsọ. John fela ọsọ gidigidi buru ụzọ lute n'ili. Onyo n'ili, enwere ihe ọ fụrụ, mana ụjọ ekwere ya. Etu a ka so many of us si wee nọdụ kịta na-enyo. Anya na-enyo, mana ụjọ ekwere anyị. Etu John si gbapụ ọsọ lute na-enyo, mana ụjọ ekwere ya. So many of us nọ n'ụjọ. I know that at this moment, so many of us are depressed. So many of us are depressed. So many adịghị na-ekwuzi TV. Ha gbanye TV, ọbala mgbanye enu a na-abịa ha n'arụ. I know that so many of us ka na-enyo, iteta ụla, ị na-eme onwe gị aka n'arụ ka ịma ma arụ gị ọ dịghị ọkụ. Ịkwa ụkwala, isi a na ha abịakwa taa.
That was the situation John was in. Mana Peter gosili na ọ bụ okwukwe ka eji afụ ya. Because if Christ had not resurrected, our faith is in vain. Peter gbara ọsọ lute n'ili. N'agbanyeghị ọchịchị dị n'ime ini ahụ, n'agbanyeghị n'ini bụ ebe a na-eni mmadụ, Peter gbara ọsọ na-akpọ n'ime esi na ya ga-afụ isi ya. Ọ banye n'ime ini wee fụ etu esi dozie akwa, pịa akwa niile apịa. Ọ bụ mgbe o jechalụ banye wee pụta wee sị n'ezie na dị nwe n'anya ekunitego n'ọnwụ. Ụmụnne m na Kristi, at this moment, Chineke chọrọ ka anyị banye abanye, ka anyị rapụ inyo enyo, ka anyị banye abanye. Gịnị bụ ịbanye abanye? Inwe okwukwe kara aka, ma fada na-ekwuno, ma bishọp na-ekwuno, ma ndị ụka niile. Inwe okwukwe siri ike na nya bụ mmiri ga-agbachalele, and that we shall come out victorious, because he said one single word, it is finished. Anyị na-celebrate Easter, celebration of the greatness of God and the gift of God to humanity. Ka anyị were obi aṅụrị ụmụ Israel ji were fụọ opi mgbidi Jericho wee daa. Ka anyị were obi aṅụrị ahụ wee na-afụ opi nke ndụ anyị. Ka anyị were okwukwe siri ike wee gaa njem n'ụwa nke anyị na-aga. Ka anyị kwenye ọfụma that Christ has resurrected and the dry bones shall rise again. Na ọkpụkpụ ọbụla nwụrụ anwụ ga-adị ndụ ọzọ. We shall not die, we shall live to recount the goodness of the Lord. And so eji m obi Chineke wee na-asị anyị niile, ndị ụka niile, ebe ma ebe anyị anọ na, Happy Easter. Rejoice and be glad, because Christ has risen. Hallelujah, hallelujah. Ugbu a, anyị ga-ajụ ekwensu ọrịa niile, otutie niile na nlafe niile, ya bụ renewal of our baptism, maka na a ga-akpọ anyị ọzọ site na ndị nwe anyị Jesu Kristi onye kwere n'ọnwụ. Ya bụ ụmụnne m, ka anyị kwekwazị nkwa anyị ọzọ, anyị kwekwa nkwa anyị ji nsọ. Ọ bụrụgodị na ị nọ n'ụlọ wele enene ihe nụnwa, mmiri nsọ nụnwa na-efe wele anya okwukwe wele mee n'afa nna wee nalia. Dear brothers and sisters, through the Paschal mystery, we have been buried with Christ in baptism, so that we may walk with him in newness of life. And so now that our Lenten observance is concluded, let us renew the promises of holy baptism, by which we once renounced Satan and his works, and promise to serve God in the Holy Catholic Church. Aso ajụọ m unu ụmụnne m, unu ọjụgo ekwensu, ajụgo m ya, na ọrụ ya niile ajụgo m ya, na nlafie niile unu ajụgo njọ ka unu wee nwee ike ibi ka ụmụ nke Chineke. Unu ajụgo nlafu niile nke ihe ọjọọ ya na ihe niile ya na ego gba njọ, ajụgo m ya. Unu ajụgo ekwensu bụ onye isi nke njọ niile. Unu ekwenyelu na Chukwu Nna onye pụrụ ime ihe niile, onye kere eluigwe na ala. Unu ekwere na di nwe anyị Jesu Kristi so otu nwa ya, onye amụrụ site n'ike nke Maria, ọta afụ enye ya, ma o kunitere n'ọnwụ n'ụbọchị nke atọ wee nọdụ n'aka nne Chukwu Nna. Unu ekwenyere na mmụọ nsọ na nzukọ nsọ Katọlik, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara nke njọ, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebebe.
May Almighty God, the Father of our Lord Jesus Christ, who has given us new birth by water and the Holy Spirit, bestow on us forgiveness of all sins, keep us by his grace in Christ Jesus for eternal life. Amen. Ekpere nke ndị kwelụnụ, anyị niile agbakọtago ọrụ n'iru Chineke onye fụrụ anyị n'anya iji wee rụnyeli onwe anyị na atụmatụ anyị niile. Anyị na-ayọ ka onye nwe anyị chee ntị ma nụrụ anyị anyị. Ka anyị kpee ekpere maka nzukọ nsọ karị gazuru ụwa niile, onye ndu ebe Pope, ndị bishọp anyị, ọkacha bishọp anyị bụ Nicholas, ndị auxiliary bishọp, ndị ụkọchukwu, ndị brothers, ndị sista, na ndị niile na-alụ ọrụ nke ịgbasa okwukwe. Ka Chineke jigidesi anyị niile ike, ọkacha n'oge ọnọdụ ọgbaghara anụnwa, ka anyị nwee obi anyị ga-eji wee na-ezute ụmụ Chineke, welu na-akasi ha obi, welu na-agba ha ume, wee na-emekwazi ka okwe ha na-esiwanye ike. Anyị ayọ gị biko dị nwe anyị. Ka anyị kpee ekpere maka ndị niile na-alụ n'ụlọ ọgwụ, all the frontliners, ndị dọkịta, ndị nurses, all the caregivers, na ndị niile na-azọpụta ndị nọ na nyanya n'oge ugbu a. Ka Chineke onye fụrụ anyị n'anya na-echekwaba ha. Ka Chineke wepụkwazi mmụọ nke ụjọ, welu mmụọ nke ike kụnye n'ime ha, ka ha wee nwee ike na-alụ nnukwu ọrụ n'ụwa Chineke zubelu ha n'oge ugbu a iji wee na-azọpụta ndị nke. Anyị arịọ gị biko dị nwe anyị. Ka anyị kpee ekpere maka ndị nọ na nyanya, ndị nọ na mwute, ndị obi na-agbawa, ndị nọ n'ụjọ. Ka Chineke bịa tie anyị niile obi aka n'obi. Ka anyị kpekwazie ekpere maka ndị ụmụnne ha rapụgoro na nyanya anụnwa. Ka Chineke bịa nalụ mkpụrụ obi ha na ndokwa, ma bịa kasie ezinụlọ ha niile obi. Anyị arịọ gị biko dị nwe anyị. Ka anyị kpezie ekpere maka ezinụlọ anyị niile, ndị ụka Igbo niile nọ na New York n'ụwa, ndị ụka Igbo nke St. Fortunata, St. Paul's, St. Clement Pope, St. Bonaventure Benedict de Moor, n'ebe ọbụla ndị be anyị na-aka ụka n'ụwa gaa gburugburu. Ka Chineke bịa nọnyere anyị, ka nnukwu ihe n'ụwa nke na-eme na ndụ anyị n'oge ugbu a gosipụta anyị n'ezie that vanity upon vanity, all is vanity. Ka Chineke jikwazie wee kekọọ anyị niile ọnụ, wee wetakwazi mmụọ nke ịfụnanya ga-atọ atọ n'etiti anyị. Anyị arịọ gị biko dị nwe anyị. Ka anyị rụnatazie isi ya na rụnye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ihe ndị a niile ka ayọ ma kwe na ị ga-emere anyị ha niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Amen.
rịọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị nara aja n'aka gị. Onye nwe anyị na-awụli elu n'ọṅụ nke mbilite n'ọnwụ gị wee na-ehunyere gị aja nke a. Ọ bụ ya ka iji amụgharị ụka gị ọzọ na-azụkwa ya n'ụzọ dị ebube. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ nyelụ nọ. Welite n'obi enu. Welitego ya n'ebe dị nwenụ nọ. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke jikere na onye dị ụwa ta ụwa, n'ihi na ihe omimi nke okwu emere ahụ enyela anyị nghọta ọhụrụ banyere ebube gị, ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya, ka anyị si na ya jupụta n'ịhụnanya maka ihe mmụọ nke anyị anaghị ahụ anya. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. Nsọ, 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 sebụrụ ụwa. Ndị agha nsọ, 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 nsọ. Hosanna n'elu kasị elu. Hosanna n'elu kasị elu. Hosanna nsọ, nsọ, nsọ. Hosanna nsọ, nsọ, nsọ. Nsọ, nsọ, nsọ. Nsọ, nsọ, nsọ. Nsọ, nsọ, nsọ. Hosanna n'elu kasị elu. Hosanna n'elu kasị elu. Hosanna nsọ, nsọ, nsọ. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka wee nara were achịcha, nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ọnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaa ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m.
Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzienụ Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwewe gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa eketa ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. He is Lord. He has risen from the dead. He is Lord. Every knee shall bow, every tongue confess that Jesus Christ is the Lord. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị na-arịọ gị osebụrụ ụwa na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Ọchịchị bụ nke gị, ike na otuto ebe. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye gị udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo na ịfụnanya nke Kristi ebe ọ bụla ị nọ na. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ. Ụmụnne m na Kristi, na-enu nwa atụrụ nke Chukwu, na-enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Nụ m etosoro nke ịbata n'ime obi m, ma mkpụrụ asụ okwu na mkpụrụ obi m ga-adịrịrị. Ka m arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. An act of spiritual communion. My Jesus, I believe that you are present in the most holy sacrament. I love you above all things, and I desire to receive you into my soul. Since I cannot at this moment receive you sacramentally, come at least spiritually into my heart.
I embrace you as if you were already there and unite myself wholly to you. Never permit me to be separated from you. Amen. Ka anyị yọọ ayịyọ. Chineke, were ebere gị dị ọkpụ na-echekwaba nzukọ gị mgbe niile site n'ịdị ọhụrụ nke anyị nwetara n'emume ihe omimi ngabiga nke a, mee ka anyị rute n'ihe dị ebube nke mbilite n'ọnwụ gị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Amen. Ya bụ, ana m ekenezi anyị niile ma n'ụlọ ma n'ọlụ ebe ọbụla anyị nọ. Ana m asị ka Chineke gọzie anyị, ka Ista nụnwa metala anyị mmemme. Chineke dobekwa anyị niile ndụ. Izu ụka na-abịanụ anyị ga-enwekwazi mas until enwezie ike si onye ọbụla bido bịaba n'ụlọ ụka. Ya bụ ka Chineke gọzie anyị na mmasịkwazi ụlọ ọzọ. Happy Easter. Ngwa ka anyị runatazie n'isi ana narụ ngọzi Chineke. May Almighty God bless you through today's Easter solemnity, and in His compassion defend you from every assault of sin. Amen. And may He who restores you to eternal life in the resurrection of His only begotten Son endow you with the prize of immortality. Amen. Now that the days of the Lord's passion have drawn to a close, may you who celebrate the gladness of the Paschal feast come with Christ's help and exult in Him in spirit to those feasts that are celebrated in eternal joy. Amen. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. N'abanụ misa gwụsịgo.